taa bụ ụka iri abụọ na atọ na oge adanyeghị na emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ unu niile na ndị ọbịa niile nọ n'ime unu ụka tata na ndị niile nọ n'akụkụ ụwa dị iche iche anyị na ha ga-achụ aja Mass n'ụbọchị nke tata. Ngọzi oge oke na ezinụlọ ha na-enye Chukwu ekene n'isi di ya bụ Maxwell oge oke, onye nke tinyelu arọ 15 n'ọlụ ma kịta na-agazi ezumike ọlụ. Ọ na-ayọkwazi Chineke ngọzi ya na nchekwaba ya n'isi ya. Ezinụlọ amụchie na-ayọ Chineke nna ka o setịpụ aka o ji agwọ ya n'isi Ezira Omole, ma na-enyekwa Chineke nna ekene na ngọzi ya niile na ezinụlọ fa. David na Maureen Akụnwafọ na ezinụlọ na-enyekwa Chineke nna ekene n'isi Dr. Chijioke Peter Akụnwafọ ya na Onyema Echi Vincent Akụnwafọ, ndị nke na-elota oge eji wee mụfa, ma na-ayọkwazi amala Chineke, ngọzi Chineke na odudu Chineke n'isi fa. Nne na nna na Nwoko family na-ayọ maka ezumike mkpụrụ obi Ikemdinachi Nwoko. Oge oke na Ejike family na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Luke Sunday Ejike. Ndị otu Hirizon na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi ofu onye n'ime onye otufa, onye nke bụ CY Ogunnaya. Ezinụlọ Paul Amuchie na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Fidelis Amuchie. Lorita Ogunnaya na ezinụlọ na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi CY Ogunnaya. Godfrey na Edith Chuke na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi nwafa nwoke Valentine Izuchukwu Chuke. Chinonye Bosa na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Tatiana Brown. Amuchie, ezinụlọ Amuchie na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Ezeji Kevin Emenogu. Philip na Chinyere Nwike na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Josephine Ụkamaka Nwike. Ka mkpụrụ obi ndị a nwụrụ anwụ anyị kpọpụtara tata na mkpụrụ obi ndị niile kwerenụ gagoro aga. Onye isi nchụaja anyị n'ụbọchị nke tata bụ ụkọchukwu Patrick Okwummụọ. Kịta ka anyị were obi aṅụrị
na okwukwe tinyekọta ọnụ na ukwe. Ukwe Mbata, hymn number 22, na Igbo Catholic Hymn Book, number 22. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristo tolili Jesu, anyị ezukọ n'ụbọchị tata bụ sọ mma ka anyị chụọrọ Chineke aja misa, aja kacha aja anyị na-esi na ya efe Chineke ezi ofufe, aja anyị na-esi na ya ekene ya maka ihe ọma niile dị iche iche nke ọ na-emere anyị na ndụ, aja anyị na-esikwazi na ya eburu mkpa anyị dị iche iche wee chee ya n'iru. Ya bụ iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mmemme nke Yukaristia nwa, ka anyị ọnụ Chineke mgbaghara maka njọ anyị ga. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghala elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na n'aha rịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke
Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Otito. Chineke. Otito dịrị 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 Chineke. Onye na-ekpochapụ ụwa ere anyị ebere. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi. Were obiọma lekwasị anyị bụ ụmụ ịghọtara aghọta anya. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, were nwetakwa aṅụrị ebighị ebi site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chineke n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Okwu Onyenwe anyị ruru m ntị sị m, nwa nke mmadụ, ekenyela m gị ọrụ ịbụ onye nche n'ụlọ Izrel.
mgbe ọbụla ị nụrụ ka m kwuru ihe ọbụla dọọrọ m ha aka na ntị. Ọ bụrụ na nsị onye ajọ omume na ọ ga-anwụrịrị, ị hapụ ịgwa onye ajọ omume ahụ okwu ka ọ tụgharịa obi n'iso ụzọ ọjọọ ya. Onye ajọ omume ahụ ga-anwụrụ njọ ya, ma aga m ana gị ụgwọ isi maka ọnwụ ọ nwụrụ. Ma ọ bụrụ na ị dọrọ onye ajọ omume ahụ aka na ntị, bịakwa gbaa mbọ ịtụgharị ya n'ụzọ ọjọọ ya, ma ya kachie ntị jụ ịtụgharị n'ụzọ ọjọọ ya, ọ ga-anwụrụ njọ ya, ma ịzọpụtala isi onwe gị. Okwu nke Ostebụ. Abụ ọma na azịza. Ọ bụrụ na n'olu ya, unu agbajikwala obi unu. Azịza taa, ọ bụrụ na n'olu ya, unu agbajikwala obi unu. Bịanụ ka anyị kwere onye nwe anyị ukwe aṅụrị, ka anyị too okwute nke nzọpụta anyị, ka anyị were inye ekele kpọrọ ya isi ala, bịakwa were obi aṅụrị bụọrọ ya abụ ọma. Unu agbajikwala obi unu. Taa, ọ bụrụ na n'olu ya, unu agbajikwala obi unu. Bịanụ ka anyị sekpuoro ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpuru n'ihu Onyenwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị bụ ndị ọ na-azụ ka atụrụ, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-eduzi ụzọ. Unu agbajikwala obi unu. Taa, ọ bụrụ na n'olu ya, unu agbajikwala obi unu. Ewo, ma ọ bụrụ na unu anụ olu ya taa, unu emela ka obi unu sie ike dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Masa n'ime ọzara, ebe nna nna unu ha nọrọ nwaa m. Ha nwara m, ma ọ bụ eziokwu na ha ahụla ọrụ ebube m. Unu agbajikwala obi unu. Taa, ọ bụrụ na n'olu ya, unu agbajikwala obi unu. Taa, ọ bụrụ na n'olu ya, unu agbajikwala obi unu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ejila onye ọbụla ụgwọ ọbụla nke na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya. Ụgwọ mmadụ ịhụ ibe ya n'anya, n'ihi na onye hụrụ mmadụ ibe ya n'anya edobezuola iwu. Ihe niile e nyere n'iwu: akwala iko, egbula ọchụ, ezula ohi, enwela anyaukwu, n'iwu ndị ọzọ niile kwekọtara isi n'iwu a. Hụ mmadụ ibe gị n'anya otu isi hụ onwe gị n'anya.
onye hụrụ mmadụ ibe ya n'anya adịghị eme ya ihe ọjọọ. Ihe ọ pụtara bụ na ịhụnanya bụ imezu iwu. Okwu nke ose bụ ụwa. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị Asọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, ọ bụrụ na nwanne gị emehie gị, jee tụọ ya mmehie ya n'ihu n'ebe naanị gị na ya nọ. Ọ bụrụ na ọ ṅaa gị ntị, iritela nwanne gị n'uru. Ma ọ bụrụ na ọ ṅaghị gị ntị, kpọrọ onye ọzọ ma ọ bụ mmadụ abụọ ga-agbara gị akaebe n'ihe ọ bụla ị kwuru. Ọ bụrụ na ọ ṅaghị ha ntị, gwa nzukọ. Ọ bụrụ na ọ ṅaghị ntị n'ihe nzukọ kwuru, were ya ka onye ala ọzọ ma ọ bụ onye ọnụ ụtụ. N'ezie asị m unu, ihe ọbụla m kwupụtara na ekedoro agbụ n'elu ụwa ga-abụ ihe ekedoro agbụ n'eluigwe. Ihe ọbụla m kwupụtara na atọpụrụ agbụ n'elu ụwa ga-abụ ihe atọpụrụ agbụ n'eluigwe. Ọzọkwa asị m unu, ihe ọbụla mmadụ abụọ n'ime unu jikọrọ ọnụ rịọ n'ekpere, Nna m nọ n'eluigwe ga-emere ya unu. N'ihi na ebe mmadụ abụọ maọbụ mmadụ atọ zukọrọ n'aha m, ebe ahụ ka m nọ n'etiti ha. Oziọma nke ose bụrụ ụwa. Ka anyị si n'oziọma ya nweta mgbaghara nke njọ anyị gaa. Otito dịrị Jesu. Ihe ọgụ nke izi agụrụ anyị ewetara ya n'akwụkwọ onye amụma Ezekiel. Anyị nụrụ ihe Chineke gwara
onye amụma Ezekiel. Mana tupu anyị agaba n'iru ka njuke na ajụjụ, onye bụ onye amụma? Ọ bụrụ na ajụ anyị kịta afụ kedu onye bụ onye amụma, kedu ebe obi anyị na-aga ozugbo? N'etiti ana Igbo, ọ bụrụ na-esi onye bụ onye amụma, ihe obi ndị mmadụ ga-aga bụ onye na-ekwu maka ihe ga-eme echi ka ọ bụrụ eziokwu, or a fortune teller, a soothsayer, a diviner. Mana n'eziokwu onye amụma bụ just simply onye na-ekwu maka ihe ga-eme echi. The Hebrew word for a prophet bụ nabi. Nabi means mouthpiece. Mouthpiece. A spokesperson. Onye Chineke ji agwa ndị mmadụ okwu. Mana abịa n'etiti ndị amụma, enwere ndị ezigbo amụma nwee ndị ajọ amụma ka ọ bụrụ eziokwu. Onye bụ onye ezi amụma? Onye ezi amụma dịka Ezekiel bụ onye Chineke kpọrọ gwa ya ihe ọ ga-agwa ndị mmadụ. Maka n'ihi na Chineke kpọrọ ya gwa ya ihe ọ ga-agwa ndị mmadụ, ọ bụrụ na ọ bụ onye ezi amụma n'eziokwu, o jee ọ gwa ndị mmadụ ihe Chineke chọrọ ka ọ gwa ha. Mana enwere so many false prophets. Ọ bụ na anyị jee n'ala Igbo, anyị ga-afụ na enwere ọtụtụ ndị amụma ụgha, ha juru eju. Ụfọdụ ha ga-agwa gị na elu ụwa ga-emebi tata, na ọ ga-emebi echi. Anyị ma ihe mere na 1999, oge ha na-ebu amụma na 1999 ụwa ga-emebi. Ewe na-ekwu na ndị ga-adị raptured ga-abụ sọ ndị ji kandụl na-enwu enwu, n'ọsọ ha bụ ndị ga-adị raptured. Ndị mmadụ wee na-ego kandụl n'ike, and igolu kandụl igolu machis maka ada ama maka ọ ga-adị na-enwu enwu. Ọ bụrụ igolu kandụl bụ isiokwu, nọ igolu kandụl igolu machis, buru kandụl na machis na-agagharị ebe niile maka ada ama. O ma ebu na ị nọ n'ọma ahịa, o kpọtụọ. Ọ ga-agba kpọtụọ n'ebe ọ bụla ị nọ, ime gị na iwe machis gị kpam, munye kandụl gị, isorogo ndị aga adị raptured. (1999) bịa gaa, gịnị mere? Ndị amụma ụgha. Ndị amụma ụgha bụ ndị ji aka ha kpọọ onwe ha. Maka n'ihi na ha ji aka ha kpọọ onwe ha, ha jee ha gwa ndị mmadụ ife ha chọrọ ka ndị mmadụ nụ, na ọ bụ ihe ndị mmadụ chọrọ ka ha nụ. Maka ọ bụrụ na ịgwa ndị mmadụ ihe ha chọrọ ka ha nụ, ibili ezigbo mmadụ ka ọ bụrụ eziokwu. Na ihe ọgụgụ nke izizi Chineke gwara Ezekiel na ọ bụ na nsị onye ajọ omume na ọ ga-anwụ, ị ga-egwu ya ihe nkwulu, epenti na epenti, achọ na ya mma, gwu ya eziokwu. Ụmụnne na Kristi, anyị ncha niile bụ ndị amụma. By the virtue of our baptism, we have a share in the tripartite functions of Jesus Christ as a king, a prophet, and a priest. Na bụ ka anyị abụ ndị mere mmiri Chukwu, anyị ncha niile bụ ndị amụma. Ịbụ ndị amụma nke anyị ketara oke n'ime Kristi. So n'etu a Chineke si gwa Ezekiel na ọ bụ na ya gwa ihe ọ bụla ọ ga-ekwu na ọ ga-ejekwa ya ndị ahụ otu ya si okwu ya. Etu a ka ọ dịkwazịla anyị na anyị ketara ọrụ dịka ndị amụma, na anyị ga-adị na-agwa onwe anyị eziokwu mgbe niile. Amen. Eziokwu a na-akụrọ mmiri, but in respect and kindness. Ịma na ịgwa mmadụ na-abụ gwa mmadụ ofu okwu, o nwere ike inwe different reaction from that person, depending etu isi wedebe ọnụ were gịnị
ogwu ya onye afọ agwana ya na ya agwa nwunye ya na ya ga-ekwu nwunye no anyị ga-eji respect and kindness and love wee na-egwu onwe anyị eziokwu mgbe niile ka anyị na-eme nke a ka anyị na-alụ ọrụ dịrị anyị dịka ndị ezi amụma amen. abịa n'ihe ọgụgụ nke ịbụọ tata St. Paul gwa anyị eji na onye ọbụla ụgwọ ọbụla na-abụrụ ụgwọ gịnị ịfụnanya. Ọ bụ na nkwentị ukwu ọ bụla eme ya itinye ọnụ ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ ị ga-ahụ febụrụ ụwa Chineke gị n'anya were mmụọ gị niile were obi gị niile hụ ya n'anya were uche gị niile hụ ya n'anya hụkwa mmadụ ibe gị ka esiri onwe gị n'anya maka ihe Chukwu. Love is the fulfillment of all laws. And we can say without fear of equivocation that Jesus Christ gave us only one law, the law of love. And that is why St. Paul Jehovah in those moments, ihe ọgụ nke ịbụ tata eji na onye ọbụla ụgwọ ọbụla na-abụrụ ụgwọ gị na ifo mmadụ ibe gị n'anya. Ọ bụrụ na anyị fụ mmadụ ibe anyị n'anya, anyị fụ Chineke n'anya, fụ mmadụ ibe anyị n'anya, anyị emejupụtara iwu niile. And that is why St. Augustine of Hippo says, love God and do whatever you like. Fụ Chineke n'anya, merezi ihe masịrị gị. Ama m na ụfọdụ nwere ike isi bịa, kedu ka St. Augustine, a seasoned theologian, ga-emepe ọnụ si fụ Chineke n'anya, merezi ihe masịrị gị. Mana gekwa ntị o, ị ga-ebu ụzọ fụ Chineke n'anya tupu gị imebe ihe masịrị gị. If you truly love God, everything you do will be conditioned by the love of God. Openly, if you cannot just go ahead and do whatever you like. You cannot amen. Love is the fulfillment of all laws. Mana gịnị bụ ịfụnanya? Ọ bụ na anyị kwuo ịfụnanya, kedu ihe anyị na-ekwu maka ya? There were so many kinds of love. Mana e nwere just one word for all those kinds of love. Love. Adị na Igbo ọ bụrụ ịfụnanya. Mana ndị Greek nwere okwu ịnọ na-egosi ịfụnanya dị iche iche. O nwere nke a na-akpọ eros. Eros bụ the love of passion. Ọ bụ maka ya ka anyị na-ekwu ka chat at all. Ọ bụ maka ya. O nwere ịfụnanya na-akpọ na Greek storge. Storge bụ ịfụnanya dị n'etiti nne na nna. Nne na nna na ụmụ ha, ụmụnne, ezinụlọ. Ịfụnanya jikọrọ ha ọnụ dịka ofu ezinụlọ. It's a wonderful type of love, but it is not the Christian love we are talking about here. Oh, when can I philia? Philia bụ love of friendship. Ịfụnanya dị n'etiti ndị fụrụ onwe ha n'anya, friends. As good as philia is, ọ bụrụ ịfụnanya na-ekwu maka ya
tata n'ihe ọgụ nke abụọ. O nwere ihe a na-akpọzi na Greek agape. Agape. Anyị lụtara mgbe Jesu Kristi na-agwa Peter, do you love me? Ọ sị ya, Petrus agapes me. Peter, ịfụrụ m n'anya. Agape bụ an excellent kind of love. Ịfụnanya afọ Chineke nwere n'ebe anyị ncha niile nọ. Unconquerable goodwill, a kenotic love, a self-emptying love. Ụdị ịfụnanya ka Chineke nwere n'ebe anyị nọ. Ụdị ịfụnanya ka St. Paul na-agwa anyị tata ka anyị nwee n'ebe mmadụ ibe anyị nọ, nwekwa n'ebe Chineke nọ. Ọ bụrụ na anyị mee otu a, anyị emejupụta na iwu niile. Ya bụ ụmụnne na Kristi, anyị ga-akaba arụ nwee ezi ịfụnanya n'ebe Chineke nọ, nwee ezi ịfụnanya n'ebe mmadụ ibe anyị nọ. Ọ ịfụnanya ga-emezi na ọ bụrụ na nwanne gị mejọọ gị dịka e kwuru n'ozi ọma nke tata, ijekwuru ya si ya, nwanne m n'imejọkwanụrụ m na ihe anyị mere m na m alaikọrọ ya, mana ka o si na-adị na-agbagharịgo m gị. Amen. Whereby that you can take even 3 steps. Ọ bụ na ọ ṅara gị ntị kpọrọ mmadụ abụọ ndị otu nzukọ, ọ bụ na ọ ṅara ha ntị kpọọ ijekwuru nzukọ kọrọ nzukọ. You should leave no stone unturned ịgba mbọ fụ na esemokwu n'etiti mmadụ ibe gị n'ụlọ doziri. Ka anyị dozie n'ọka mma, ezi nwanne m, ka anyị dozie n'ọka m, ihe ahụ sere mụ na gị, ka anyị dozie n'ọka mma, ezi nwanne o, n'ọka mma. Ya bụ ka anyị gwa onwe anyị eziokwu. O nwere gịnị a na-ese okwu n'ebe a? O nwere gịnị a na-adọrọ na mma n'ebe a? Ka arapụ ụwa, arapụ ebe just n'etiti anyị ebe a kịta afọ. O nwere gịnị a na-ese okwu? Ọkwụrụ ma ihe ha gwara anyị, ha gụrụ anyị, ihe kwere anyị na Psalm. Taa ọ bụrụ na n'ụlọ ya, unu akpọchikwala obi unu. Ya bụ na ịnụkwa n'olu Chineke tata, akpọchikwa n'obi gị. Ọ bụrụ na onwe na-esere gị na ya, jee ka gị na ya dozie. Amen. Nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbue ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. Dịka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịa ya chi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe na-enye ndụ, onye si na Nna na Nwa nata, onye sịpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndị ụwa na-abịanụ. Amen. Ụmụnne na Kristi, Chineke anyị bụ chi dị ebere dị ịhụnanya.
ọ na-adị nkwadebe oge niile igboro anyị mkpa anyị niile ka nke arụ ka nke mkpụrụ obi ya bụ ka anyị were n'ezi ntụkwasị obi n'ebe ọ nọ bụrụ mkpa anyị dị iche iche wechie ya n'iru Chineke mo zam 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 zamo zamo Chineke mo zam zam zam. Maka nzukọ nsọ Kristi ka Chineke na-abawanye ọnụọgụgụ nke ezi ndị ọrụ ọhụrụ n'ugbo vaịn ya, ndị ụkọchukwu, ndị etere mmanụ maka ije ozi dị iche iche n'ime nzukọ ya. Zamo zamo Chineke mo zamo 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 Chineke mo zam zam zam. Maka ndị ọchịchị nke mba niile dị n'ụwa ka ha na-agba mbọ ịkwalite ezi mmụta ka ụmụntakịrị niile mụta ka esi agụ na ka esi ede. Zamo zamo onye na-eme mma zamo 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 Chineke mo zam zam zam. Maka ndị niile ndị ha hụrụ n'anya nwụrụ n'ọdachi nke Septemba 11 ka ha nwee nkasi obi n'okwukwe nke mbilite n'ọnwụ. Zamo zamo eze ndị eze zamo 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 Chineke mo zam zam zam. Maka ndị nlekọta anya n'ụlọ akwụkwọ, ndị nkụzi, ndị na-akwụ ụgbọala na-ebu ụmụ akwụkwọ na ndị ọrụ dị iche iche n'ụlọ akwụkwọ ka ọrụ ha wetara ụmụ akwụkwọ niile ezi ịhụnanya na ọṅụ maka ezi mmụta oge niile. Zamo zamo onye ebere zamo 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 Chineke mo zam zam zam. Maka anyị niile n'ọgbakọ n'oche nri nke dị nwene anyị ka anyị na-erite agbamume na ike nke iji emeri ọnwụnwa niile nke na-abịara anyị na ndụ anyị ụbọchị niile. Zamo zamo Chineke mo zamo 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 Chineke mo zam zam zam. Maka ndị nwụrụ anwụ ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'iso nso a, ndị nwụrụ n'ajọ ikuku mmiri n'ebe niile n'isi nso a, ka Chineke kasie ndị ọnwụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebebe. Zamo zamo onye ebere zamo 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 onye ebere zamo zamo Chineke mo zam zam zam. Anyị bụkwazi mkpa ndị ọzọ dị iche iche wee bịa aja misa n'ụwa ka anyị were okwukwe bụrụ ha aja nneche Chineke n'iru. O Chineke pụrụ ime ihe niile
dị ebebe. Anyị bụ ụmụ odibo gị ewere gị ezigbo ntụkwasị obi n'ebe ị nọ wee bụrụ mkpa anyị dị iche iche gị n'iru. Anyị kwenyesiri ike na ị ga-egboro anyị ha ncha niile n'ofu n'ofu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Hymn number 124, 124 of the hymn book. 124. Onye o mere mma, biko kele ya.
kelee ya ọ gwọrọ gị ọrịa nne biko kelee ya ihe ebube emeela ihe ebube emeela n'uwe ihe ebube emeela n'uwe ihe ebube emeela ihe ebube emeela ihe ebube meela kelee nụ ya ihe ebube emeela kelee nụ ya biko kelee ya ihe ebube emeela kelee nụ ya ihe ebube emeela kelee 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 nụ ya ihe ebube emeela ihe ebube emeela na o meela n'uwe onye nwụrụ nwetala n'uwe o meela nụ onye dị ndụ nwere ndụ o meela nụ na ihe ebube meela na ihe ebube meela na ihe ebube meela kelee nụ ya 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 ihe ebube meela agọziela m nwa Chineke nna na ọ gọziela m nwa ebi ebi ọ gọziela m Chineke si na ọ gọziela m ebi ebi onye nwe m ndụ onye nwe ụwa nna m onye nwe m ndụ ebi ebi ọ gọziela m Chineke si na ọ gọziela m ebi ebi o meela m mma onye nwe ụwa nna m o meela m mma ebi ebi ọ gọziela m Chineke si na ọ gọziela m ejichi m lele gọziri m agọzi ejichi m lele ejichi m lele ejichi m lele gọziri m onye na-eme mma gọziri m ejichi m lele gọziri m onye bụrụ ike gọziri m ejichi m lele gọziri m ọbụdịrị mmenụ gọziri ha ejichi m lele gọziri m agọziela m nwa Chineke nna na ọ gọziwo m ebi ebe ọ gọziwo m Chineke ọ gọziwo m ebi ebi o mewo m mma onye nwe ụwa nna m o mewo m mma ebi ebi ọ gọziwo ejichi m lele agọziri m agọzi lele agọziri m agọzi agọziri m agọzi lele agọziri m agọzi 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 onye bụ dike agọziri m agọzi agọziri m agọzi odede m agọziri m agọzi agọziri m agọzi odede m otinyere m dara agọziri m agọzi odede m otinyere m dara agọziri gị agọzi otinyere m dara agọziri m agọzi otinyere m dara ọ ga-asị m ekpela ya ọ gị ga-emere m ihe a na-emere m ị ga-asị m ekpela ya onye na-eme mmanụ mewere m ihe m nara ọnụ ya dike na dị mmanụ mewere m ihe m nara ọnụ ya ayọrọ m ya nwa onye m nwa nyekwa afa m ọzọ ayọrọ m ya ndụ onye m ndụ mmaji mmaji ị ga-asị m ekpela ya children of God let us shout hallelujah sing hallelujah to the Lord three times hallelujah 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 amen amen amen
140. Yesu tolu wanyi ajadu makonyinye onyere osina nyozo nyere umaha wanyinye tukumwe ya Reba na ụmụnna ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile nara nọ. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo na-efe gị, site n'oke anyị na-eketa n'emume nke ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ na-efe gị bịaruo n'ihu ebube eze gị, ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ. Welitọnụ obi enu. Ka anyị nyenụ di nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị ihe otito, nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị ịkpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mụọma niile nke ha n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe n'aha sị, Nsọ nsọ Chukwu dị nsọ, nsọ nsọ, nsọ nsọ, nsọ nsọ Chukwu, ose bụrụ ụwa, nsọ nsọ Chukwu dị nsọ, igwe ndị agha, nsọ nsọ Chukwu dị nsọ, ebube gị, nsọ nsọ Chukwu
dị nsọ ezie, sọ gị na-ede ihe dum nsọ. Anyị na-arịọ gị ka hide onyinye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ ha anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, wee ree aha achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m, nke a ga-edoro nye m aka unu. Otu ọhụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka ha were gbaghara njọ, na emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'ihi iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi, bụrụ otu sitere njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-azụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis, na Bishọp anyị bụ Jose, na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meghere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube, site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na ha eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aha aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ n'otito niile, site n'ụwa n'ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory
ụmụnna ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị na-arịọ gị o sebụrụ ụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị ewere gbara ha nsogbu niile were nchekwube dị nso na-atụ anya ka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụlụ gị udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwara ya na njọ anyị kama lekwasị ya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ijikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. anyị nyerịta n'onwe anyị ekene nke udo nye m aka gị ezigbo nne m, nye m aka gị ezigbo nwanne m, kene sista gị ezigbo sista m, ekenede kene brọda gị ezigbo brọda m, nye m aka gị nwanne m, nye m aka gị. leenụ nwa atụrụ Chineke, lee onye na-egbochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Inwe nọmetụrụ ịbata n'obi ịbata n'obi ma kwụrụ asọfokwu n'obi m ga-dere etoro
Hymn number 55, 5. Dico na requerego
Number 241. Number 241. 241. ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Otu anyị si mezuo emume aja nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye ndụ ebighị ebi. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị.
God is good all the time. Ka anyị ga-enụ ntị na obere ọkwa one ma one ndị a. Bazaar nke anyị na-eme n'afọ ọbụla ka na-agakwa n'iru. Our monetized bazaar. When I was in this zone, the families, individuals, ndị ọbụla ga-eme ụbọchị nke taata bịanye onyinye ka fa gaa n'azụ n'ụka na-adị nkwadebe. Na-ayọkwazi ndị ọsha biko unu kebekwuo harvest and bazaar envelopes. If you pass our pilgrimage to Israel, the Holy Land, flyer makia adigo na our notice board. So abasa oka ije isele photo. You get on our website, print out the forms, fill China out, you submit because I na yo ibambo. Mee ka ike bodo na fada anyị mara n'isọmitigo n'ịga the pilgrimage ka enwee ike na update numbers ndị na-aganụ. Ndị youth na ndị young adults ha ga-enwe fundraising ma agbasasị ụka tata. Mbọsị Septemba ga-adị n'ọnwa 16 bụ Saturday. Fa ga-enwekwa their normal car wash. Ọ ga-ebido from 7:30 in the morning wee ruo 10:30 also in the morning. And na September 23rd fa ga-enwekwazi Bible study na Zoom. Ndị lectors unu ga-enwe nzukọ unu ma ọnwa Septemba dị na 17 na the parish hall ma gbasasịa ụka 12 on that Sunday. Father Gerald Osuagwu na-ekenekwa ndị kọmuniti anyị niile ndị wepụtara ohere wee bịa nọnyere ya n'izuụka gara aga oge o celebrate 15th year priestly anniversary. Ọ na-ekene unu rinne. A na-ayọkwazi ndị parish anyị ka fa save this date n'ihi na Fada Emmanuel Obimma onye nke ejiri egbemọ nsọ wee mara ọ ga-abịa na parish anyị na Ọktoba. Oge ọnwa Ọktoba ga-adị na 23 wee ruo na 29. Ọ ga-abịa ebe a. So o wee na-ayọ ndị parish anyị niile onye na-abịa ịkpọrọ ezinụlọ gị, kpọrọ ndị enyi, kpọrọ ndị ikwu na ibe wee na-abịa. Ndị Holy Spirit Charismatic Renewal a na-erutakwara unu nwee fellowship na Wednesday nwa na-abịanụ bido na elekere nke 6. Anaghịkwazi ndị parishioners niile ndị nwere ike ịbịanụ bịa join Alpha ka fa bịa. Ị na-abịakwazi kpọrọ ndị enyi, kpọrọ ya family na ikwu na ibe wee na-abịa. The monthly Eucharistic adoration nke parish na-enwe here ga-adị echi bụ Monday here at the church, and ọ ga-ebido na 6 p.m. Ewe na-arakwa ndị parishioners niile ka fa bịa
unu na-abịakwazi biko a na-ayọkwazi ka unu kpọrọ ezinụlọ unu, ndị enyi unu na ndị ikwu na ibe unu. Auxiliary Bishop of Owerri, Moses Chikwe, ọ ga-abịakwuru anyị maasị ebe a ma ọnwa Septemba dị na na the 12 o'clock mass. So when our parishioners ka Fabia Monyelia that Sunday. In the second year first Holy Communion, we get physical meeting today. I think that one has gone already. It was in the morning. Then every fourth Sunday, unu gana we physical meeting. Then every other Sundays, we have online. So it's only once a month, every first Sunday of the month, physical. Then other Sundays, online. Cosmas Emenogu, Kabiaoka Tata, Olu Biaoka Pikokunu Ploto. Obuna Mumie, Ete Emenogu Nokwe, Pikokunu Ploto as well. Cosmas, one year worker, his senior brother, is Kevin Emenogu. All na Nigeria. Makaisi wele me. Baku also Mbalu off na phone. Jekwaze je kaisi wele me. Peter, anyị ga-akpọpụtazi onye isi ndị Harvest and Bazaar bụ Ben Amadi na onye nke na-enyekwara ya aka bụ Chris Obieje Talking Tech. Ọ bụ na fa pụtabazi ya ka anyị nwee ike Ben Amadi ma ọ bụ CYO Mark. Ọ bụ na any of them nọ in the church biko ka fa pụtaba. CYO Mark na ndị Bazaar Committee pụtara na ozugbo ka anyị gaa n'iru. Daalụ. Thank you, thank you. Daalụnụ. Otodiri Yeso. Biko anyị ga-aga n'ihu. Ọ bụrụ na ife dị ba anọghị ya biko that John I here. And Dr. Angela Fuebu, onyeisi ndị nne, and also Zikora, onyeisi ndị youth. Thank you. God is good all the time. Ndị azụ na-amụ ka mụwa biko ndị niile echebụ m na ọnụụlọ ụka anyị dị good biko ka anyị kọọ Jizọs aga. Ejila anyị ụlọ ụka anyị bụ na anyị nwere protocol and protocol anyị na-aga n'iru. Ndị niile ga-enye onyinye ma ndị natagoro akwụkwọ biko ha gaa n'azụ. Fada anyị adịgo ready. AT&T or no AT&T,
unu mana ụkọchukwu anyị ọdụmgbe obi na-adị ready family biko family first anyị wee gaba n'iru biko ka m yọọ ndị ukwe aka na mgodo amụ n'ime obi ma apụzi aka mma njakịrị gị egwu biko ndị ukwe biko letụ na ya gawa igwe ọ bụghị mmadụ Biko bụ adịrị onwe ndị youth n'ebe ahụ ọ bụghị mmadụ arọkwa basket ebe a biko bịa ọgbọnọ ka ebere ọ bụghị mmadụ otito m ga-adịrị ndị youth na na-akwadebe letakwanụ na ka isi eme bụ Chineke efi bụ 500 ewu bụ 350 ngwanụ ka anyị bido ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ Jude, the family of Jude Mojekwu coming. How do you feel about that? ọ bụghị mmadụ otito m Mojekwu and family, thank you, thank you. ọ bụghị mmadụ otito m ga-adịrị ọ bụghị mmadụ Tony, otito m Tony, ga-adịrị Ezemonye. otito m niile ga-adịrịnụ Chineke nna Tony Ezemonye and family. Jude Mojekwu family Thank you, Jackie. adị efi na-adụ Tony, emena and family. mmadụ na Abia. ọ bụghị Pastor nwoke Okanno and ọ family. bụghị nwanyị ya How do you feel about ọ that? bụghị nne m wee Sebastian, Ohakam, ọ bụghị How do you feel about that? Thank you, thank you, Arno. family Chineke mma ewo ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ le Ohakam family Okay, Ohakam family Maxwell is okay and family. elu uwe What do you feel about that? Thank you. Darling. Maxwell, okay, and family. ihe niile eke n'eke Ohakam family daalụ Mwewu and family. Maazị Maka Family. Darling. Thank you. Honor her family are coming. James Okafor. James Okafor. It's the Wiwu family. Okay, thank you. It's the Wiwu family. Okay. That's the fam. Oton family. Oton family. It's the Wiwu family. Raymond Onwu and family. Follow that Charles Goroji family. Dalun. Uwuze Chukuma and family. Uwuze Chukuma. It's the Wiwu family. Now here now. The Charles Goroji family. Nazareth family, Sonora family. Daluno, we want Okafor family, thank you. Oton family, I na-ekenekwa. All family, dalu, all family, dalu. Okwesịrị nwanne m okwesịrị ka inye ya ekele ọma. O mere onye obikwa okwu onye ngwọrọ gị jee o mere onye agafe ime ka inye ya ekele ọma
dị mma enye ya obiko onye ya ekele dị mma nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya daya Ototo Yesu last Sunday o nwere ndị yọrọ mass. They celebrate that 3 years of their wedding anniversary. And Elozoha, because of Utieshide, and Aroshaga Valley. Having said that, I am a popular family for her family. Tony and Antonia for her family. Thank you. That 3 years wedding anniversary. Can I go see her? Thank you. They can have like a more sign off. I can sign off. I will make the announcement. Can Dimana Lolo Bano, so I make an egg, unmake an Ezekora, unmake a when this and dinner Pirmaka Niwe. Umuna, Quayana, Ekanegi, only sending Dr. Mrs. of Eban Mekene, Kana Bogotezebana Mulamu, Aposite Jaffe Davis, where now they're not seen a hand ago 33 years. Ndoka, Ekenemo, Nizu Kozo, Lotawa Nayade Asemba, I can remember monetize Bazaar, Chris Obeje signing off. Thank you. Daalụnụ. Anyị na-endoka ka agbatịkwa aka maka ngọzi. Chineke jikere na anyị na-enwe ekele maka ezinụlọ ndị bọfọ ọha ndị na-eme ncheta 33 ha ji wee ruo di na nwunye wee nwee ya nwe ezinụlọ ha na ya ngọzi gị n'isi ezinụlọ fa amara n'elu amara ngọzi na ngọzi ndị na-ebufe ụzọ na-eberefe azụ ogologo ndụ na arụ ike ihe ji lekọta ndụ anya kwesịrị ike gọzikwazi anyị ncha bụ ụmụnne ha wee nọdụ wee na-agba akaebe maka onyinye ka a na-enye gị n'ụbọchị tata mgbe ije nke ụwa ga-agwụchazie ka anyị ncha rute na aṅụrị nke ndị nsọ na alaeze gị site na Kristo onye nwe anyị ka Chukwu jike na-agọzi unu nna na nwa na mmụọ nsọ amen. Udo dịrị unu. Ara ya mama, wara ya mama, si ya no mela, ebe Jesus, wara ya mama, si ya no mela. Daalụnụ ndị na-ebialụ for harvest and thanksgiving anyị na-ekele unu. Daalụnụ. Kịta biko anyị enwe ndị na-worship with us for the first time worshipers. Mgbe ndị tata bụrụ izizi anyị nafa na-aka ụka ebe a biko kwunu kwụrụ ọtọ. First time worshipers. Yes. You are welcome anytime. Come again. You are welcome anytime to our parish. Peters, I get Kenezi Ukochukwu nke Kalai Mass, bụ Father Patrick Okumo, also from Onitsha Archdiocese. Father Patrick. I make our parish priest, Father Jude Mobi. Father Jude, Dalo. Thank you, Dalo. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Naranụ misa agwụsigo. Number 259, 259. Be so Mary.